Ihe mere na nwaanyị anaghị eketa ala n'omenala Igbo. Na mbụ, gịnị bụ ala? Ndị Igbo kwenyere na ala bụ otu n'ime ihe Chukwu Okike ji wee chọọ ụmụ ụwa mma, bụkwanụ nke o nyere ndị nna nna anyị ochie ha. Ike ala n'omenala Igbo abụghị ma nwaanyị. Ọ bụ naanị ụmụ nwoke na-eketa ala. Nke a bụ n'ihi na ndị Igbo kwenyere na nwaanyị ga-esi n'ezinụlọ a mụrụ ya pụọ gaa lụọ di, jee ka anyị na di ya wulite ezinụlọ nke ha. Ọ bụrụ na ekenye nwaanyị ala n'ụlọ nna ya, ndị Igbo kwuru na anya nwaanyị ahụ agaghị anọgide na ụlọ be di ya. Ya bụ obere ihe o si na be di ya gbalata, nke megidekwanụrụ omenala Igbo. Ugbu a, ka ụzọ ndị Igbo si enweta ala, gee ntị. Nke mbụ bụ site n'ihe nketa. Nke a bụ ala ndị e ketara site n'ịbụ otu n'ime onye si n'ezinụlọ ahụ, maka na a na-atụ anya na nwa ga-eketa ala n'aka nna ya. Nke abụọ bụ site n'ịzụ ya azụ, ya bụ ọzụzụ. Mgbe mbụ, a na-ahụta ire ala dịka alụ, nke mere na ọtụtụ obodo n'ala Igbo anaghị ele ala ele, kama na a ga-eji nke a wee gbanwere nke a na-eme n'ụfọdụ obodo. Nke atọ bụ mgbazinye. A na-agbazinye mmadụ ala, gwa ya afọ ole ọ ga-anọ n'aka ya, o wee ka ọ bụ n'ọrụ ugbo ka ọ chọrọ iji wee kọ. Agwa ya na afọ one a maọbụ n'afọ one akọ ana ga-anọ n'aka ya, o wekọrọkwa ife dị n'ubi, onye nwe ala ewere ala ya. O nwekwa ka ọ bụ n'ihe ọzọ ka ọ chọrọ iji eme, olu ha n'afọ one ahụ e kwuru, onye nwe ala ewerukwa ala ya. Ọzọ bụ nke anọ bụ mgbanwe, iji nke a gbanwere nke a. Nke a bụ na-emekarị ebe mmadụ abụọ nwe ala nwere mkpebi ịgbanwe ala ha nwere, ya bụ n'etiti ha abụọ, iji wee mee ka ọ dịrị onye ọbụla mfe. Nke ikpeazụ bụzi onyinye, ya bụ ala a natara site n'onyinye. Onye na-abụghị otu n'ime ezinụlọ nwere ike iketa ala site n'onyinye. Who is not a member in that family nwere ike iketa ala site n'onyinye. O nwere ka ọ bụ na onye nyere mmadụ aka, ma onye na mmadụ biri, o mee ihe nke ọma, o mechaa o were ala nye ya wee kenee ya n'ihe ọma o mere ya. O nwere ka onye ahụ bụrụ onye ezinụlọ ya. Ọ yi ebe a na-akọwa ya bụ, ọ bụrụ na ịma ụzọ ọzọ mmadụ nwere ike isi wee nweta ala n'ala Igbo, itinye na ngalaba ozi. N'ihe onyonyo ọzọ m ga-agwa gị ụzọ ndị Igbo si eke ala.